emelu m misteki na marriage m. Di m wee wezielie wee mee gịnị wee mesie m ife niile tọnụọ ife niile o melụ m against mụnwa. Nluzuo n'enu luzuo n'ala. Iwe ajọka o, iwe ajọka. Di m a na-agwa unu maka ya. Ọ nọrọ m mụ na ya na-abọ bata bili o. Ọ na-alụ na kọmpani na-enweta ego mana mụnwa bụ onye nkụzi. So unu amago olu ka gọọmenti obodo anyị si wee dụ. Nna akụzi a na-eji anyị ụgwọ a na-akwụ na-eji na-akwụ. Ọ sị bụ nne ya amụtalụ di ụmụ na-abụọ, ofu nwoke na ofu nwaanyị. So anọgide di ekwulu ọtọ chenjie na-eli enyi na-akwụghalị na-eli enyi na-akwụghalị. Ọ sị m nne na sọsọ ife di na-eweta n'ụlọ bụ ego nri. Ego nri afọ ọ na-eweta ada ezu ezu mgbe o bido kwụghalịba. Mana nwoke ya na-agwa anyị na before o wee kwụghalịba na si ihe ọfụrụ ọbụ ife ọma weneta n'ụlọ. Ịghọtago na ya do happy na ego ya na-akpata sef na ya da agba ma na-ejifu ụgwọ ma ada ejifu ụgwọ because na di nọ na-eweta ego. Ịghọta na mana olibere enyi nụnwa ya wee bido ịta afụfụ. Ọ sị m nne na a ga-ejigide ha ụgwọ o di egotere nri dobe na o nwere sikwa ya na-ayụ ya pọketi mọnicha ka gote padịcha ka gotela ụmụaka anyị ọdatịnịcha ya mee na na-ayụ ụmụnne ego na-ayọ ndị frens ego ya ga-ejigide ụgwọ lisie ego a ga-akwụfa ya lisie 1 month ego a ga-akwụfa ya na-eji ụgwọ wanyị na di na-alụ ọlụ. It's not like na that money adọrọ na that money dị. Ọ pụọ na ọgba mbata o ya o meli ọdụ obvious na ọ na-achụ nwaanyị. Ọ sị m nne ya amara ife a ga-eme. O jesikwa ịbata nye tielie nri olie. Ọ sị m ọkwa ifulu ụmụ nwoke. Ife a sị na ụmụ nwaanyị na-egbu ụmụ nwoke n'eziokwu o maka na ọ bụrụ na ya nwere ajọ obi na this man I'm telling you. Ya o nwere ka nwoke ga-emelu oge ife ị na-eche ife ị ga-emie ya na-ene this man ya nọgide nya ayọbịa biko ya nọgide nya ebebe akwa kwa abalị na o nwere ife nya emerọ ka nwoke chenji cha. Ọ sị m nne na bọsị ya kpọọ duzga ya na ya na-abọ na-akwụ na fon na bọsị afọ na di enwaliola for the first time. So ya wee bido kọbazala ndị mmadụ kedu ife a ga-emekwana na ya mọrọ kedu ife a ga-eme na ya mọrọ. Ọ sị m nne ya wee kọbala ndị mmadụ na-abe mami akọlụ mami akọsalụ mami alụ. Ọ sị m nne na o nwere nwa womanụ n'ebe afọ bọsị ya na akọlụ mami ya kọsịalị ya dị womanụ wee sị ya na ọ kakwanụ mma na ọ hapụrụ that man nyetu a break just nyetu a break ka ọ ma ma ọ ga-eme isie ka ọ ma ma ọ ga-eme isie wee chigeta azụ at least na ọ ga-akọlị ya back ma ọ bụrụ na ọ chọọ onye ọfụrụ ọrụ ya tago. So ya chebe ife a chesie gwa mami ya sịkwa na a good idea ịmaga olu ya akọlụ ndị friends asị a na a good idea ofu onye wee sị anyị na ji na ọ bụrụ na ị nabaga edukwe n'ụmụaka o na ọ bụrụ na ị nabaga edu n'ụmụaka na idu n'ụmụaka na ọma mfilie na ị hapụrụ ya ụmụaka o wee malụ the worth of ife ị na-eme n'ụlọ afọ. Ịghọta na akwana ya wee nọgide one day wee bukola akpa ya wee hapụrụ ya ụmụaka na-abụ afọ wee na-abịa nne ya. Ọ sị m nne di wee natacha anya ọfụrụ ya ka ọ kpọzide anya na fon ịkasịkwa ka o kwuo n'okwu ịkasịkwa 2 weeks na ife a dozekwa abụ na di eji ekpọta enyi ya nwaanyị o mesịrị dị 2 weeks na ya gụrụ ya ọnụ na 12 days di eje kpọta enyi ya nwaanyị akpọta ya n'ụlọ. Ọ bịaza na-ete ekike arọ ọfụ ụmụ ya. Mgbe ọ kpọtara enyi ya nwaanyị ikekwula ọtọ gwa ya ya agbakwafa nkịtị chema ọjọs na ọ bịa ka ọ nọ na 1 week this girl ka nọ 2 weeks this girl ka nọ ya wee sị mba wee chighebe azụ wee luo di ya kwuchikwe n'ọnụ ụzọ si na ya batazila na ya anụsigo ebe ọ kala obu hapụ ụmụaka na-abụ pụọ n'ụlọ na ọ bụrụ ezigbo nwaanyị na ọ bụrụ nne na ọ bụrụ nna na ọ bụrụ ibie. Ọ sị m nne na ọkwa otu a na ọkwa otu a na mgbakọ ife ya na ọkịta anụnwa bifo ihe niile a wee mebụ total of a month and 2 weeks ka ihe a melụ nwoke si na ya anụsigo ya wee yue ya n'elu ya na yue ya n'etiti na-abọ si na ya anụsigo kpine m ụmụaka si na nke a ama mme na ebe ọ kala obi hapụ ụmụaka wee na-abịa nne ya andị na ọ gwara ya wee na just hapụ ụmụaka like that na ọ gbafụzi ụmụaka anya again. Ọ sị m nne na ọkwa otu
onye nya kọziala ọsị ya na o metere ka ife ojiri kpọrọ ụmụ ya wee naba na bifo ọ naba na o kwesịrị ikpe ụmụ ya na ọ bụ na ọ hapụ ụmụ ya na o gosiri na ọ chọrọzi ụmụ ya ya wee na-agwazi ha sị ha na ọka agba ma ọ ga-eme isie ịghọtara na ife a ji hapụ ụmụaka ka o wee mee isikwu onye ma na mmafe a nọrọ fasị ya na o metere na o metere ụna mana di ya na-akwaka ije nụ enyi ya nwaanyị na Okeke ayọgo Okafọ ya mgba mkpọ yọọ jemanụjọ chai ọsị m nne n'ike gwụrụ ya n'ike gwụrụ ya alọya nya consult wee sị ya na o mee mistake as long as na ụmụaka fanogo with the dad for 1 month ịghọta na just hapụ ụmụaka gbafelu na a lot of things is involved now na ọ bụrụzi dị ife dị gị na-eme gị ka a na-ekpezi na ife a na-ekpezi bụ na ịhapụla ụmụaka gbafelu ọsị m ọkwa etu nne na ya nwere ife a ga-eme jebe adịmma na ba anaba adịmma ya mee mistake of her life ọsị m nne na ife a ji wee wepụta ihe ebe a bụ na mgbe ụfọdụ ị na-asị ka inyekwuo nwoke time especially mgbe ọ sị gị na ya chọrọzi don't do that forge ahead duru ụmụ gị move ahead ọsị m nne na ọ bụrụ na ya dị ụmụaka gbafelu na anọlụbe nne ya nata ọfụrụ ya ọkpọrọ ya na fon nkịta na ya ga-anọ na court ọ na-akwụ child support nye move on mana ụmụaka ya na-arịa jidetere ya ghasasị anya datin ya mọrọ ya na egwegolo like 2 months from nkụzi ya na-akụzi still na ya nwetara onwe ya maka na this man ajụgo na ya ma mfụzi ụmụ ya anya kedu ife a ga-eme ajọ ife niile o meli adọrọzi necessary na ife a na-ekwuzi bụ na ya hapụrụ ụmụ ya gbafelu ọ sị m na o nwere onye chọrọ ịma reason ya ji wee hapụ ụmụ ya gbafelu nọ na ya hapụrụ ụmụ ya gbafelu etu ka this man si narị ụmụaka megidesie nye napụkwa onye ụmụaka ya agbara aka ọ sị ladies dị very careful na ịhapụrụ nwoke nwa si ka ijekwa bịa bụ na idugo ready to let go ụmụaka afọ n'ụfọdụ ụmụ nwoke ga-anọ na-ede gị ka ime obele mistake fa na-emegbu gị fa na-ede gị fa na-emegbu gị fa na-echi gị na-ede gị nwa obele mistake ị ga-eme otu a everything family ga-turn against you kedu ife a mee nwoke na kedu aja ife ya mee na ya gbazikwa aka nwa akwa etu na ife ọ na-ekwuzi kịta bụ ọ faịlị gokwene for divorce kafa gbasa ka onye ọbụla jebere onwe na enwere ike ịnapụta nwunye ụmụaka ndị na ụmụaka ka bekee na obere oge fa akpọba that lady ma ọ mee ihe nji wepụta ya ebe a bụ ka unu malụ maka etu marriage si askatazi kịta if you want to live ebula emoda ịmara na ịma nnọnwụ maka na nwaanyị a dị shattered ife na-aza everything so ọ bụ na ịchọ ịhapụ na ịma ndị nwe ụmụaka kpọlụfa ọ bụrụ na ị ga-ahapụ ụmụaka megịnị hapụfa ife eji agwa gị ife a bụ maka ime nọrọ n'ụgbọ bụ nwaanyị a kịta ụgbọ bụ nwaanyị amara m mgbe ọ ga-apụta na ya akwa ịghọtago so mara amalụ na mmadụ ga na-emegbu gị na-ede gị na-esetiri gị trap ka ime nwe obele ife ị ga-eme turn everything against you ịghọta na mgbe ụfọdụ onye afọ ị na-achọ to work that marriage with already have moved on or has moved on ịghọta na maha ama na n'ife ọ nọzi ebe afọ eme bụ ka ọ gara isie n'aka ka a gara isi na onye nwa gbasara that marriage ike gwụ na njebe ejebe adọmma na ba anaba adọmma everything against her nna mụrụ m ihe nwere ike ịgwa gị just be patient na watch ụmụ gị as long as na a na-enetefe anyị ghọtago ị nwere ike ije sue for ya at least ka ị na-afụ ụmụ gị ka ị na-afụ ụmụ gị ọ bụrụ na ị ga-enweta nwa a good lawyer go a good lawyer that because na the man kwuru na ịgwara ya ndị nwere evidence na ịgwara ya wee hapụrụ ụmụaka wee naba okwu ife ọzọ nwere ike ịgwa gị na-abụghị monitor your kids as long as na father healthy ike ọgwụrụ m mbijisi m aka na ụkwụ ndị be anyị tii na ọnụ n'okwu ọnwa ife ụlọ ụmụ nwere ike ime etu nweta ụmụ ya back na-ede na comment section ike ọgwụrụ daalụnụ ka ọ dị n'ụbọchị